Ife ọ na-eji abụ ife mee apụta m refer back ife m kwuru mgbe gboo ọ mgbe gara aga bụ gịnị ka ọ ghara dị ka asị na ịtụpụrụ nkịta akọrọ ịhapụ igosie dị akọrọ ka m si anụ kepu na aka akparago gịnị akparago Okongwu dibia. But before I say something about that, enwere 3 video doro m anya mmere mkpọrọ somebody I take as boy or as a son, as a little brother. The advice I will give my loved ones and my junior brother is what I gave Okongwu dibia as a father, because I'm going to need a gap. And for the fact that I'm advice. Last year when I was in China, I was doing live video. And again, for those of you that follows all my programs, I made a video in China. We made live video. We Okongwu video live video. My live program. Where here is China. Either last year or last 2 years when I finished my wedding. When I come over to China, a lot of opportunities are here. My live video, I have about 3 solid millionaires who volunteered themselves. Okongwu happy one day they will do visa for him to come to China. 1. 2. When I rescued Okongwu dibia, but Ghana, that was when he met Waja. Onye 1 million naira. Go we megini. Go we mara inyoge je we me. Okongwu nora Ghana dey fresh. Or dey kasi na everything I John oyi. Or wanata go again. Bidokwa canvas babaka omo dibia. When iya gule rinyara Okongwu dibia 5 million naira. Well, say thank you very much for your mom nihu akwụkwọ. Kedu ihe m gwara Okongwu? I called Okongwu say with that 5 million naira go to Asaba. Chọọ small shop ka imepe ebe a na-ere accessories. Na mma akpọ Pofeng si abiko bi onye ahịa ọ na-ere ka anyị were m contact ndị mma akpọ si na-ebi onye ahịa. And na agwara m Okongwu dibia si na ị nwere ibubo natural ibubo na whoever you market onye aha na-aga ahịa. Orula sie mmekwa video ọzọ. Well, when I was in China again, mkpọkpọ Okongwu dibia si bia China. You have grown your fan base. You will go about 300 to 400,000 followers. Happy you want the dibia n'iru akwụkwọ ama m ihe nje agwa gị na anya adịghị n'ahụ. Okongwu dibia sị m na ekere ọrụ eke na onwe ihe ọzọ ya emewo na abụrụ ịgba ndị dibia n'iru akwụkwọ. Nwesị ya, when did the Facebook come out? So if there's no Facebook or ịgba ndị n'ihu akwụkwọ ọrụ nwezi business ọzọ ya emewo again. Me ihe na-ekwu ya na this program bụ ka m refine ihe m kwuru before. It's not that I'm doing this video to laugh Okongwu or to mock him. Mana ihe na-ebere ya bụ onye ọbụla m gwachara okwu na this social media o neglect okwu m o mee n'izu o mee n'ọnwa onye ahụ mee I will refer back just the same way mesi video about onye eze Jesus mgbe o dejero na mmiri na-awụ ndị mmadụ ahụ na mmiri na-efe ego na mmiri mgbe ya si ya ihe ị na-eme adịrọ mma aka ga-akpara gị and aka kpara gị mee video si n'oge na-abịa mgbe ndị rụrụ ọjọbọ na ndị arụrụ ọjọbọ ga-ewu nọ na nga na ha bata meji anya ma wee fụgụ o mee n'izu na o mee n'ọnwa eburu onye eze Jesus. Okwu m niile na-ekwu na social media na-adị ka okwu prophet because enwere m church, enwere m members, enwere m cathedral, enwere ebe na-ebu ama. People take my word for granted. Now come back to what I'm saying. Last year mmekwa video again when na China. Okongwu, a lot of people are ready to invest money n'isi Okongwu ma ọ bụrụ na ọ hapụ ịgba ndị dibia n'iru akwụkwọ because na ịgba ha n'iru akwụkwọ mere ha ga-eji eru nku because ha gbago ha sị ya na inwe ọgwụ ịkụ ọgwụ ọ bụ na ọgwụ dị ire somebody like agwụ nara tu go gburu m ehi na mmiri ọras ka nwụọ ekwesịgo m ịnwụ mana abụ mkpọkpọ onye enwe ọgwụ nsị ihe na-eme ihe ma na ha enwe ha ọgwụ. Mmekwa video again we Okongwu dia say go and check the lifestyle, just check your lifestyle. Na ndị na-ebu ndị dibia ịgbara n'ihu akwụkwọ ọ na-eru 6 months dibia ọbụla ịgbara n'ihu akwụkwọ na-arụ duplex. A poor bingo, a poor otobu nwa dibia. Okongwu dibia kpara ha onye ahụ aka onye ahụ na-make billions of naira. Okongwu na-agbazi ha dibia are they poor were akpa na-aga. None of them have ever agreed or to chọrọ ka yes onwe onye go ewuru Okongwu dibia moto. The only aya ya na ndo
mere maka ka ogo Okongwu dibia moto bụrụ moto scrap dị n'ime mekanik na-ekwe ha aga nke abịa ga mgbe Okongwu si ya take a look at the life of Iyi Aguleri. Iyi Aguleri was nobody. That means the talk was nobody. And Iyi Aguleri nobody knows him on social media. Okongwu dibia revive Iyi Aguleri dead career. Bring the Iyi Aguleri that 6 months Iyi Aguleri. None who Okongwu na agba dibia na agba video raw duplex. Rugwa zuwa na azu kasa everywhere zuwa moto buru a billionaire. Okongwu dibia na agba video aborogeni a poor man. Okongwu dibia say leave these people that they are using your career and your talent. Okongwu dibia or they can say na mu abo enemy of progress. So many people na say happy J-Pack want to use him. In actually get use. In actually get jiwe na use. In actually boy nka mba nkiti. Okongwu dibia boy obo. No. Oro onye uke ka wa yasaram because that am full mmadụ nwere talent, full mmadụ Chineke tiri ibe n'ime. If I didn't do it as a father, a man am Chineke ya akpọ ọkọ Chineke ya yes, ya bụrụ m ihe arụ. Ngwasi Okongwu dibia ihe niile na ngware Okongwu sunta odi ihe niile na gasa na ala. Emesi election ngwa Okongwu dibia sị na anya dị na ahụ si Anambra pụọ bịa na Asaba bịa kwụ ụgwọ ụlọ biri be a man. Asaba hi bi ị ga-afụgasị follow the lifestyle of top. Oh, ha ga-eti gị na real estate, ha ga-eti gị na business ire ala, ha ga-eti gị na some of the endorsements. And so many people with endorsements ka nye Okongwu dibia sị na Okongwu dibia nwekwa the spirit of marketing. Mention the hand Okongwu hasem na so Okongwu emere na hard advert no na emere ndị dibia advert na Okongwu mere hard advert na ha ga-feel no customer na osokwara ndị a na-agwọrọ ọgwụ na ha achọghị. My brothers, ọ bụ ịsọ ka ịkwaje mmadụ n'ihu progress onye ahaju ọrịa hapụ ya mụnwa hapụ Okongwu dibia. I love him as a person. Onye Igbo ka ọ bụ is my brother. I will not deny him. I will not despise him. In time like this, mụnwa ama eme gịnị ama ajụ Okongwu. Anyị ga-agbalịsi ike ka amara ka Okongwu yes mee gịnị wee pụta mana atụpụ nkịta akọrọ a ga-egosi enye so that ọ nọ si ya di ya pụta J-Pack kwuo okwu si ewesịnye okwu m asokwu nwa bingo kịta ọgwụ orejiena orejigo bụ na orejiena mụnwa memezi vidio again vidio anyị fụrụ mmere kịta bụ ka ngwa mmadụ fast ya ndị mmadụ ihe m kwuburu before and the kind of prophecy m nyere before and okwu nkwuru dịka okwu yes in fact is a prophecy today o mere na I won't do it again. Onye ọzọ m fụrụ na agakwa dị anya mkpọ ọgọ ọ bụ na eju ahapụ nke mbọsị ihe ga-eme gị pụta abịa ngwa ndị masị ya I said it. Thank you.